let's go. USB driver mode. A na-ebulukwa mmadụ elu ọkpụma onye mee nke ọma ebulie ya elu tie jide ka o ji na-aga n'ihu biko ka anyị gbakọ kịta wee kene n'Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị Odinana bụ eziokwu Odinana bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu ọnwa chacha ndị oke erigo anyị fọndambaki ndị oche erianụ fọndambaki fọdịasị kala aka ụgọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru baịbụl bịa akụkọ mepekwa chọọchị fa obodo ụka mmanụ Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala ọmanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa ume ọdịnala ya dị Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu ka anyị dọbiri ebe a ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya oge awa nke eziokwu uwe oge anyị ji awa eziokwu niile agba n'ụbọchị taata bụ afọ asị m na afọ ga-afọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ asị m na akakaka ya ama anyị na jijiji anya ama anyị asị m onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe asị m na ilo na-asị na-egwu ana ọfọ na ogwu enwere mgbochi asị m na anyị ga-ejere obodo na anyị ga-anakwasị obodo asị m na anyị ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ ise n'ụbọchị taa isiokwu anyị ji wee bịa bụ ihe niile ị kwesịrị ịma all you need to know about Igbo spirituality part 2. We talked about part 1 yesterday, but listen and listen good. It is a life-changing lecture, so pay attention. But before we continue, for those who are seeing me for the first time on our channel or our social media handles, I'm Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. That is my other title name.
abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, isiokwu anyị ji wee bịa gwago gị ya nọọ ihe gbasara ihe niile ị kwesịrị ịma gbasara Igbo spirituality. Mana before anyị gaba n'iru, ihe nchọ ka ịghọta bụ ọkwa dị mkpa. Ọkwa dị mkpa bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa anyị na-achụ n'igwe under our administration. Aja anyị na-achụ ọnwa ọbụla nke ọnwa Julaị na-aga n'iru. Ndị na-esonye na ya bụ aja amadụgo ka esi eme ya, mana maka gị bụ onye ọfụ, what you must know about that 14 days ritual is this. If you are interested, you want to join, you forward your 3 prayer requests, then make donation token to the account number. You chat me on WhatsApp. I'm going to other details I need from you in order to add you. Jambuni no aja na achụ n'igwe. Ọ bụrụ na ịghọtala uru ọ bara ụgbọ aja achụrụ n'igwe, ịfụ na ọ bara nnukwu uru. Yes, o nwere ike after your alpha consultation, we have done everything you're supposed to do, but yet you are still struggling. I will advise you to join in our monthly ritual. What it means is na ọnwa ọbụla na anyị na-achụ aja n'isi ndị mmadụ, present their prayer requests to the entities of powers in the temple. Then chụọ aja dị iche iche, mekwazie saraka n'isi each and every one of them. Join the and distance abụrụ ebara ya, ị nwere ike isonyere anyị ebe ọ bụla ị nọ all over the globe. As long as you're under the sun, you can join. Maka na ike Chukwu meru na mba dum. Aja na abere a na-ekpekọ ọnụ balụ nnukwu uru. Anyị na-achụ aja dị iche kwubie okwu n'isi gị. Ọ bụrụ na oru na 19th anyị ga-emesara aka n'isi mmadụ niile, then a ga-achụkọgodo ọfọ n'isi ha ọnwa June agwụ. So ọ bụrụ chọrọ isonye na nke ọnwa July, chat me on WhatsApp 0805-7837672. I repeat, 0805-7837672. Nke bụ anyị ji wee bịa bụ ọkwa dị mkpa. Echefuna ide sonyere anyị n'ihe onyonyo anyị na channel Eziokwu TV. You can find Eziokwu TV in every free-to-air decoder. If you are using SatView, our decoder, you'll find Eziokwu TV on channel 505. If you are using Strong or My TV and all those free-to-air channels, I think that's Strong, I think number 32, or anywhere, just scan your free-to-air, you must see Eziokwu TV. Ebe a ka anyị na-esi wee na-agbasa ozi ọdịnala. Anyị na-emekwazi ihe onyonyo dị iche iche dịka our Nollywood movies na-akụzi ihe. As we speak now, one of our movies is going on called Abomination Nemesis. By tomorrow, you will watch Consequence of Okite in our TV channel. Then, ka anyị gaba n'iru. Ọ bụrụ na our social media handle ka ị na-esonyere anyị, share our links, tell people about this movement. Then, ọ bụrụ na channel anyị gwakwazie ndị mmadụ about Eziokwu TV. Then, ka anyị gabazie n'iru na ihe ọzọ anyị ji wee bịa. Anyị ọzọ nji maka ya wee bịa, friends and well-wishers all over the world. I'm here today again to plead for another help. My daughter Queen Desire is contesting as a queen of the house in Film House Africa that is going on in Lagos now. They are in stage 4 now. Yes, she qualified for the stage 4. And I thank you guys all over the world. They need any support. I can tell you that that's your support. So, and I'm still pleading for more. So
A vote for Queen Desire is a vote for me, Ogbuefi Eze-Ana Ugochi. I'm pleading, asking you, my fans, followers all over the world, to vote for her. How to vote for her is very simple. How to vote for her is one, if you are following the program, or on my YouTube channel, you got a mail short video, Basaria. That short video, ATL banner. Account number, then I has here Basaranyabo of the delete bank account. You could know what I have account to her. Each vote is 100 naira, so you can give her any number of votes. No amount is too small, no amount is too big. You vote for her, then that banner, you got a WhatsApp number of the organizers where you forward the evidence of voting. Then for follow-up, you can as well WhatsApp me the evidence of payment so that I will follow up with the management to be sure that your vote counts. You already know my WhatsApp number 0805783772. Or again, another method you can use if you cannot be able to follow with this company procedure, or you don't have the banner I sent concerning that, you can chat me on WhatsApp. Any amount you want to send to her is welcome, and I will really appreciate. Then if you forward it to my account, I will be able to forward it to the people on your behalf. And man, I had to go get me here. Ask him key name menka. Onye nwaanyị na money na afranya. Mezuru yo chicho bigi. Na ha chukwu okike buru emi here no nke ine si na aka abia. Ise then ka anyị batazie na nkuzi anyị ji wee bịa. Nkuzi anyị ji wee bịa n'ụbọchị taata bụ nkuzi mara mma ọfụma. Ihe gbasara anyị ka na-akọwara ndị mmadụ ihe bụ ọdịnala. Dịka egwu anyị ji wee bata kwuru, ọdịnala bụ ụzọ ndụ. Achọrọ m ka nkọwalụ gị, ụfọdụ ndị mmadụ na-afụta ọdịnala as one diabolic and demonic thing. I can tell you, Odinana Igbo is a spiritual movement. Odinana Igbo bụ obubere kwenyelụnụ na mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ. Go and read it, Galatians 6:7 or say, God can never be mocked. Whatever you sow is what you reap. Odinana Igbo kwenyere na nsọ. Yes, maka na Chukwu okike chara ụwa, ọ hapụrụ ụwa ka ụwa jos na-agagharị onye mee uche ya. Ịghọtara ya? O nwere natural laws he sent for smooth running of worldly affairs. And he said, ọ bụrụ na ịfụrụ n'anya debe iwu m, gaa na the Leviticus, yes, ihe na Leviticus, ihe afọ ebe e kwuru from chapter 5 gbadata, ihe afọ ebe ọ kọwara na ọ bụrụ na ndị nke m nụrụ olu m ma debe iwu, na ya ga-agọzi ana ha ka ana ha na-amị ihe omi, that is, let them live and have abundant things. Mana ọ bụrụ na ndị nke m gbagodo azụ ghara ibi ndụ debe iwu m, si na m ga-agụ curse their land and they will suffer. Ịghọtara ya? So abịakwara akụkọ nke ọzọ n'Ancient Book ọ sị, righteousness exalts a nation and sin is a reproach. So what am I saying? Na ezi omume na-ewuli mba, na ajọ omume na-akwada mba. When na-akọwalụ gị na iwu ọdịnala bụ natural laws Chineke nyere mmadụ. Ọnya bụ ihe ọdịnala na-akwalite. Mana ọtụtụ ndị mmadụ aghọtara ihe bụ ọdịnala. Ụfọdụ ndị mmadụ na-eme isi up. Onye bụ onye ọdịnala? Onye ọdịnala abụrụ onye na-atụ nzu. Maka nzu is just a white chalk you can get from the riverside, or you can even get it from the market. Ma ọ bụ onye claimụrụ na eji ọfọ. Maka na ndị Igbo na-atụ nzu na onye nwoke si na-eji ọfọ, nwaanyị si na-eji ọfọ, na ọfọ ma onye ji enu. Then ọdịnala Igbo belivuru na ihe a kpọrọ laws of karma. Belivuru na ọfọ na ogu. Na ọfọ na ogu ka ide ji awa. So ọdịnala Igbo believe in natural principle. Gịnị ime onye ọdịnala Igbo? Onye ọdịnala Igbo bụ onye na-edebe nsọ ana. Ịghọtara ya? Maka na ana bụ isi mmụọ. Ewu ha ana niile desecrate the land. Forget it. Ịbụrụ onye ọdịnala. Ọ dị very easy mmadụ ime ihe na-akpọ self-acclaim.
somebody can self-acclaiming to be an ordinary person. Ya ka nchọrọ ka nkọwara as onye bụ an authority n'ihe gbasara ọdịnala. Yes. Abụ m authority n'ihe gbasara ọdịnala maka n'ihi na mụ nọ n'otu ọdịnala dị iche iche. Yes. Dị n'Oraifite, dị n'Ọkwazie and beyond. Then abụ m an authority n'ihe gbasara ọdịnala Igbo maka n'ihi na n'ụdị ọzọ nchiri. So anọ m na position ịkọwara how things stand and how things work ordinary wise. Now ihe na-achịkọwara gị bụ na ordinary Igbo does not support mmadụ idesecrate the land. So for you to be ezigbo onye ọdịnala, ị ga-abụrụ onye na-asọ nsọ ana. Ọ bụrụ na ị dị asọ nsọ ana, forget it. I have said it times without number that Chukwu gave man a mandate. That mandate ya nwa mkpue ka mkpọ ya ọzọ maka ndị egero nkụzi mbụ. Ekwuru m sị na the so-called 10th commandment is not even doka. Ekwuona m ihe a na 10th commandment has been in existence thousands of years in BC. BC is before Christ. Now 10th commandment has been in existence even before the advent of Ukanyari. Oye nnako. Nkwuakwara even na ka werukwa Moses ịma wee maatụ. Repeat gwara ihe gbasara 10th commandment n'oge nke Moses. Dịka esi wee document ya na akwụkwọ akpọrọ Ancient Book. Ndị ụka ọbịa tiziri na akwụkwọ New Testament nke ha nwere. Or your Old Testament. Never Moses was never a Christian. I can tell you, even King Solomon, only in the songs of song, yes, Abu Aqua, the Bible, was never a Christian. Is it David? Yeah, David the psalmist. All the psalmists, Okunina David Ukuru. David was never a Christian. I can tell you, even all the prophets of the old and that book called Ancient Book was never. They are not Christians. They are not Christians. So what I'm telling you that Odinana is far more senior and older than what we call Okanya. I'm not attacking any religion, but what I can tell you now religion ọbụla nwere ihe dị mma na ya bụ religion. Religion ọbụla ewubere na mba ụwa ọbụla bụ maka ọdịmma ndị mba ahụ na anya na agbụrụ anwa. Mana ọ bụ mmadụ mebiri ụwa. O nwere onye gụrụ egwu sị na ụwa amaka mma, ụwa amaka mma, ụwa amaka mma, mana ọ bụ ụmụ ụwa mebiri ụwa. Ụwa so ya na-achịkwara gị bụ na o nwere okpukpere ọbụla sọpọtụrụ gị gbuwe mmadụ. O nwere okpukpere ọbụla sọpọtụrụ gị jee kpọrọ nwunye mmadụ. O nwere okpukpere ọbụla sọpọtụrụ ihe ọjọọ kama na interpretation ndị mmadụ na-enye in order ka ha wee nwee ike wee dịrị ha mfe ichuzuru nke ha chọrọ ime. Kedu ihe m na-akọwa? Ihe m na-achọ ịkọwalụ gị bụ na n'ọdịnala Igbo abụrụ onye na-atụ ụzụ bụ onye ọdịnala. Ọdịnala Igbo bụ onye na-asọ nsọ ana. Maka na mgbe gburugburu mgbe elu bụ anọ ọsa mgbe ezi dị n'okwu ụkwa a ga-agwa gị ịsọkwa nsọ na na-egbu mmadụ. Mana ndị ụka anyarị bịara wee gwa ndị mmadụ na na-adị egbu mmadụ. Onye ọ na-emewezie mpụ ndị mmadụ wee na-eme mpụọlọchi. Ịghọtara ya? Maka na ọ bụrụ mgbe ndị mmadụ na-asọ nsọ ana ịmarụgo na ihe a ije nwụrụ ewu mmadụ know the consequence. I can tell you the consequence might not be immediate now, but actually it must surely come. Ịghọtara ya? Ị mara agbụrụ anyị nọ na nwanne na-edina nwanne iwe na idea. Do you know that sometimes cousins, nephews, they are having fun? You know. One of them after as allo, man, I can tell you it still remains allo. Yes. I actually echo. So Odinana Igbo does not support any evil act. In a fancy now was another man in Yule Achiere, one Nibro Odinana. He all typical action madam. So here na check wakabona. Now your cousin I did a joker, Abudo Odinana. Obodo onye a na-eje ụka na be ụlọ isi na onye ọdịnala. Ịghọtara ya? Ihe ọzọ na-achịkọwara gị bụ na ọdịnala does not condone igbu ọchụ. Ọchụ ọbụla egburu ọdịnala Igbo anyị nwa na-agbụ alụ mana mgbe ọbụla igburu ọchụ ị ga-akpụrịrị alụ. Ịghọtara ya? Onwe chipri onye ọbụla nwere ike abịazi na-enye ọdịnala bad name ka m gwa gị ihe merenụ. Jee wọchị fim anyị onwe fim anyị adịrị akpọrọ the abomination the
sacrifice of Igbo ka nke ọrụ gị maka na esimolu wee bata. Igbo spirituality na-akwado mmadụ ịkwụba aka ọtọ, high moral values. But what happened is that n'ụwa enwere survival of the fittest. So ndị mmadụ na-achọzi ka ha onye jide nwanne ya ya ma karịba ya, onye ọbụla chọziri nweta ma nke o deserve ma ọ bụ na nke o deserve. So ndị mmadụ na-achọzi onye nweta nwanne ya tọgbuo. So ọ dịkwa etu ọ bụrụ taa ka o bidoro from the ancient time. Ọ bụ ihe dị na ime mmadụ. Ka maka ndị students ndị study biology enugo maka spermatozoa marụ the struggle ha na struggle before they roll at the point of hatching egg. Now ịmakwa na na-enwe survival of the fittest of eziokwu. Now mgbe ha na struggle onye ọbụla n'isi onwe ya, ke m na-achịkọwara ụlọ ihe na-eme n'ebe mmadụ nọ. Ịma na o nwere onye a na-akpọ Ken and Abel. Ịnụgo the story n'ụka Ken si wee gbu nwanne ya maka ihe anya ukwu. Ọ bụ eziokwu ekworo. Anya ka m na-agwa gị na Ken and Abel bụ ihe mere thousands of years. So sorry, it's not as if na ekworo ụta ka o bidoro. So for the fact na ekworo ebido taa, ọ bụrụ taa ka o bidoro ọkwa taa ka ọ ya kwụsị. So ihe na-ekwu maka ya, ihe na-ekwu na ya bụ na ọ bụrụ taa ka ndị mmadụ gbawara onwe ha mgba na-achọ ka ha bụrụ ọkụka, even among their mates. Ka ihe mere n'ala Igbo. Ihe mere n'ala Igbo bụ na ọ na-abụ o nwere oge ọ na-agba abịa n'ala Igbo, onye ọbụla bụ odogwu, onye ọbụla nwe odogwu na-enweta ọchịchị obi ya. So a na-achọ ịgwa gị ebe corruption si wee pụta n'ala Igbo. O wee na-emezi mgbe ahụ bụ na mgbe gboo erụta m akụkọ nne m kọọrọ m sị m na mgbe gboo na-ejiro maka ego anụ nwaanyị, maka na mgbe ahụ ihe a na-akpọ legal tender adịchara ọdachi effective. Mgbe ahụ ejefukwana na olden days na ihe a na-akpọ ego legal tender bụ ihe ekeretiri as civilization na-abịa, gọọmenti wee kreti ihe ahụ pepa ịghọtara ya. Mana enwere so many form of transaction olden days. Enwere trade by barter, enwere the ego ayọrọ system, enwere ego igwe system and everything. So that time enwere a way of exchanging thing for thing. So mgbe ahụ ọ bụkarịrị ego bụ the thing. Mana the thing bụ na mgbe ahụ ọ bụrụ na for you ịbụ onye a na-eselebrate n'obodo, ị ga-eme ihe odogwu ịghọtara ya. So ọtụtụ ndị mmadụ ahụ ka e wee mezi ihe odogwu anwa ha wee tisie aka n'itime mpụ na ọtọ n'ọnụ ka mmadụ ga mgbe gburugburu anwa enwere ihe a na-akpọ ịgba egwu na village square. Enwere ike ọ bụrụ anụ ahụ festival a na-eme, ọ bụrụ na side be anyị akpọ ya Afiolu festival. Enwere ike abịanye n'ime that celebration eji celebrate owuwe ihe ubi, anọ na village square ka agba mgba. Ịfụ ndị ọkamgba, onye bụ ọkamgba nwere ike iji that opportunity anwa wee ghọta maiden of his choice, maka na a lot of maidens are there waiting for opportunity to get married. So n'ụdị ihe na-etu anwa ndị maidens ga-agba egwu. So ọkamgba ga-enwe opportunity ahụ ịghọta maiden anwa bụ ọchịchị obi ya. Onye bụ di ji ga-enwe opportunity ahụ ịghọta maiden nke anwa bụ ọchịchị obi ya, maka na nwaanyị ọbụla chọrọ ka onye a maara afọ ya, onye siri ike n'obodo nụọ ya. Ịmarizi onye siri ike n'obodo nụba gị, ịmarụgo na ọ bụrụ na nwoke siri ike na-eme ihe siri ike na anụ gị, ihe ọ pụta bụ na o siri ike adetu o siri ike na ihe iyi eri ama akọ gị ịghọtara ya. So mgbe ahụ ọ bụrụ na ewu ọkamgba, nwaanyị ga-ekwe gị, maiden of your choice ga-ekwe gị, maka na ọ ma na isiri ike, maka ihe na ọnụ ọgụ na ihe ọ ga-eri ama akụ ya. Nke ofu ọ bụkwa nna ewu dinta na-agbawute atụ, na-agbawute elefant, na-agbawute agụ, ụmụ anụ a sigasịrị ike. Ị na-eme ụdịdị etu a eburu dike. Nwoke ga-eso gị, nwaanyị ga-eso, nwaanyị of your choice. Let the maiden of your choice will follow you. Ọ bụkwa ndị ewu ọkamgba, great wrestler, a woman, a maiden of your choice will follow you. So they are looking for that festival a na-emegasị na village square annually. Eji anụta di, eji anụtakwa nwaanyị. So that thing anwa ana m achọ ịkọwara ihe nna nna gị mere. Mere ọtụtụ family ji na-ata afụta Igbozie na ọdịnala. Ịghọtara ya? Nna nna gị ka m gwa gị esi gị nwa na-ede m anya, nna nna gị nwere ike ịbụ na o nwere maiden of his choice. Ọ chọrọ chọsie ya ike. He wanted it maybe seriously. Now in order to get that maiden, ya nna nna nwere ike jee daa nnukwu ọgwụ. Yotago, and they might go and
go to a far distance land in order to obtain a charm. Ị nwere ike na-anụ maka Igbo abụrụ taa ka o bidoro. Igbo bidoro tegori aka. Igbo abụrụ all social media ka eji wee nụba the world. Adịghị ekwupụta maka na ajọ ọgwụ. Adịghị ekwupụta okwu oke ite bụ ajọ ọgwụ. O nwere ọtụtụ ihe dị iche iche ndị mmadụ ji wee mee odogwu n'ala Igbo. Ụfọdụ tiri mmọnwụ, ọ na-eti mmọnwụ ya nwere ike bụrụ mmọnwụ ọkpọka, ha na-eze mmọnwụ ya eze na ya na mmọnwụ ọzọ adị agba n'ọgbọ. Ọ pụtara n'ọgbọ mmọnwụ ọnwụ na-anakpo. Ọ bụrụ ajọ ọgwụ o nwere ịchụ ọkwụọ gị ọgwụ kwuchie gị ike bụ n'anya na-abụ a n'ezie. O nwere ike ọ bụrụ ndị wụ dibịa o jee izu ọgwụ jee na-atọ ebulu. Mgbe ahụ ịtọ ebulu na izu ọgwụ egburugo dibịa ọkpọka. Ịchọgoro ịnụ ụmụ nwaanyị 7, 8, 10 ya anụ. Onye ọbụla chọrọ iso gị, ịghọtara ya. So ana m achọ ịgwa gị na nnukwu nna gị egbu ka o wee mee odogwu, ka o wee bugaa. Ọ bụrụ na ga-abuga pụtara. So ka anụ afịa n'obodo ka o wee nweta medicine of his choice. O wee jee daa ajọ ọgwụ. Ihe nnukwu nna gị mere ụwa ajọ ọgwụ ka ọ gwa. Kpọchaa ọgwụ ahụ o ji wee mee odogwu wee debie wee n'oge nke ya. Wuchazie owu ya n'oge nke ya nwa ọ nwụzie. Ajọ ọgwụ ahụ enwe ọzọ onye na-elekwa ya, o wee na-enye nsogbu na ugwu. O nwere ụfọdụ gwụchara ajọ ọgwụ a bụrụ na ọ gwụchara ajọ ọgwụ anwa ọ bụrụ na vejin ka a ga-eji wee siri ya bụ ọgwụ. Ị nwere idea. Etu a ka ọ dịkwa. O nwere ụfọdụ ndị mmadụ orijinali arụsị edebere n'obodo for good, mana e nweziri ike otu mgbe ofu ajọ mmadụ chọrọ ka ọ bụrụ nya ka a na-egwukarịcha maka ya, maka na ebumnobi e nwere ike iwu ka o wedoda ebe na arụsị a wee na-akpagbu ndị mmadụ ka a sị na arụsị a na-apụ apụ. Mana ihe ọ ga-eme ewu oje gwọtazie ajọ ọgwụ tinye ọbịazi okpuo dị me na arụsị debezie ajọ ọgwụ ya nwazi. O nwere ike sacrifice arịa ebeji ma ọ sacrifice arịa mmadụ. Den oweruzie ọgwụ ya ahụ na-emezi ihe ọ na-emezi exploit. Then you'll be thinking now some more than because arụsị na-ekpe ikpe ziri ezi. Arụsị adịghị egbu onye aka ya dị ọcha. Ezigbo arụsị ka m na-agwa gị. Then mana ụfọdụ na-abịa ha jekpuo dị me na arụsị ha eje gwọtazi ọgwụ ha ji eme na-egbusi ndị mmadụ. Ịghọtara ya. Ana m achọ ịkọwara ihe nna gị mere problem n'ezinụlọ ụlọ. Mgbe denụ nna gị ahụ bechazie ọnwụ na ome dibịa, mana dibịa nke ọkwụwara aka ọtọ o mere nke odogwu. Ọ gwọtazie ajọ ọgwụ ahụ nazie obido onye nwere nsogbu na famili. Na o nwere ike ọ bụrụ na nke o kwere nkwa na ọ ga-achụrụ ọ ga na-enye mmadụ ma ọ na ọ ga na-elekwa utie efi ma ọ bụ nke a ọ dịghị emezie dawa ọgwụ ahụ ebinye maka na ọgwụ na-ebu ebu. Ọgwụ buchazie ọkpara nri na ezinụlọ ụlọ. O nwere ike unu na-ejezi ada-ezi unu na ozugbo nkwari mmụọ na-ebininu maka na ajọ ọgwụ ịfụrụ ụmụ mmụọ ka ọ mechara ya were mmụọ gbubie. O nwere mmụọ na na-eyuzi as the phantom spirit wee na-arụ ọrụ na atọmentị ya family. Ọ na-enyezi nsogbu anwa bịanụ ụnụ nwa asị na maka na nna ụnụ nwere ọdịnala na ọnya ka ụnụ ji na ụnụ ajọ ozi ọdịnala famili. Nwanne nna gị emere ọdịnala, nna gị gwọrọ ajọ ọgwụ. Ịghọtara ya. Ajọ ọgwụ ka o ji mee odogwu ka ọ gwọrọ, ọ bụrụ ọdịnala. Ka m gụwalụ onye bụ onye ọdịnala. Onye ọdịnala bụ dalima nọ na vileji gị na-awapụta ụtụtụ ọtụọ nzu wụọ ọjị. O nwere ike ọma na-eme dibịa. Akụwagoro m ụnụ na ime dibịa abụrụ a custodian, abụrụ the mouthpiece or a custodian of the culture of his people. Edibia wee profession n'ọrụ onwe dịka medical doctor. Ịghọtara ya. Edibia nwere ike ide eme mpụ na ọtọnọ. Na ihe bụ ọdịnala bụ onye ọdịnala bụ onye awa na-asọ nsọ ala. O nwere ike ọ bụrụ na-eme dibịa ọ na-abịa ụtụtụ warụchi ya ọjị. Denụ akpọ mitin n'obodo olu ebe ahụ kwuo eziokwu. Ebe inye ya aka azụ ọsị ga-akpọ ya. Ịchọ ọkọ bepechitere gị n'ihe gbasara ala mana ana abụrụ nke gị ọ sị gị na ya na-ekpuru ikpe awa na ya ma sọpọtụ gị. Onye a na-eri ngarị onye ahụ ezigbo onye ọdịnala. That elderly man nọ na vileji unu na-ekwu eziokwu amara eziokwu ya bụ onye ọdịnala. Ịghọtara ya. Maka na ọ na-asọ nsọ ala. Ọ ga-asị na ihe kpatara na ya ma eri ngarị, na ihe kpatara na ya ya emegide nwaanyị di egwu, na ihe kpatara na ya ya eme nke ahụ maka na ya na-asọ nsọ ala. Onye ahụ onye ọdịnala. Maka na onye ahụ na-eze ala, onye ahụ nwere nsọ. Ịghọtara ya. Onye ahụ adịghị eji ọkụ jere ejekwu nwunye mmadụ. Onye ahụ onye ọdịnala. Ịghọtara ya. Na ọ bụrụ onye gburu dibịa nwere ike prọfeshọn ya ọ chọọ otie mpụ na ọtọnọ. Etu ahụ sọ medikal dọkịta si ya esi wee tikwa mpụ na ọtọnọ na-eke ụmụ nwaanyị ime na-eme nke a na-eme nke ọzọ. Ọ bụrụ dọkịta sendịrị ya, ọ bụrụ prọfeshọn ya sendịrị ya, mana ọ na otu uzuru out of his own greediness ọ banye na illegal work. Ịghọtara ya. Nji wee kọwa ihe a bụ ka m gwọ ụkwụ n'ala. Ịghọta ihe bụ ọdịnala. Ọdịnala bụ onye kwetalụ na ọ ga na communicate to his gods, to the gods through na ọ ga na communicate to Chukwu okike through the gods.
onye bụ onye ọdịnala bụ onye kwetaranụ na ọ gara ebe awapụ na-eto Chukwu okike na-esighị n'aka onye ọbụla like etu ndị ụka ya sị na onwe onye ya ejekwu Chukwu na-esighị na Jizọs. Ịghọtara ya? Onye ọdịnala bụ onye kweta na ya ga-ejekwu Chukwu na ya ga-ejekwu Chukwu direct. Ọnya bụ ihe dị na ya. Onye ọdịnala bụ onye kweta na ya ga-ejekwu Chukwu okike direct na-esighị n'aka onye ọbụla. Ịghọtara ya? Ọ ihe dị na ya. Onye ọdịnala kwenyere na ya ga-ejekwu Chukwu na-esighị n'aka onye ọbụla na nke etu ndị ụka ọbịa ya asị gị ịyọ n'aha Jizọs, ị na-ekpebere gị ikpe n'aha Jizọs. Anyị bụ ndị ọdịnala na-ekpe n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ịghọtara ya? So anyị bụ ndị na-ekpere Chukwu na-esighị n'aka mmadụ ọbụla direct. So onye ahụ ihe dị iche onye ọdịnala na onye ụka aja. Onye ụka aja na-ekpe n'aha Jizọs, kwenye nọ n'aka Jizọs ka ọ ga-esi n'ọ Jizọs ma ụzọ ya. Ịghọtara ya? Mana onye ọdịnala bụ ndị na-ekpere Chukwu direct. I can tell you na King David, Solomon, the people of the old, achọrọ m iji ndị ma wee maatụ, they worship God Almighty direct. Ịghọtara ya? Ana m achọ ịkọwalụ gị na akọla ya akụkọ gbasara etu Red Sea wee kewa. Ọ bụrụ na aha Jizọs ka emere ya. Na mmadụ akọla ya akụkọ, achọrọ m ka m nwere ihe ma wee maatụ. Yes, mmadụ akọla ya akụkọ danụ, ọ bụrụ na aha Jizọs ka emere ya. Ihe ịrịba ama fact from ụwa ị na-eche ji wee na-agbanwe n'ụwa kịta abụ nnukwu ihe ịrịba ama. Ọ bụrụ na aha Jizọs ka emere ya. Fonu ị na-eyuzu, yes fonu ị na-eyuzu, ọ bụrụ na aha Jizọs. Fadụ onye mere fonu aha sef wee ike ịbụ Hindu person ma ọ bụ Shintoism. So kwenye na aha Jizọs. Moto ị na-aba, yes, that's your Toyota. Yes, onye mere ihe mere n'aha Jizọs. Ya? So I can tell you, I can name thousands of things emere n'aha emere mana ọ bụrụ n'aha Jizọs. So ekwela ka mmadụ dịsi igbuo gị. Now ka m gwa gị ihe ọzọ. Ị ma na Dangote bụ the richest man in Africa. Ọ kpatara ego n'aha Jizọs. Ya? Etu a ka ọ dị ndị ọtụtụ ndị mmadụ dị successful bara ụba all over the world site n'okpukpere dị iche iche. Ha kpara n'aha Jizọs. Nwaanyị na-amụ nwa, yes, that thing ị ga-enye testimony na ministry gị. Nwaanyị na-amụ nwa, nwaanyị mụrụ ejima. Nwaanyị na-amụ ejima n'ala Igbo na ọdịnala. Nwaanyị na-amụ ejima na nke ndị Hindu. Nwaanyị na-amụ ejima na nke ndị Shintoism. Nwaanyị na-amụ ejima na nke okpukpere dị iche iche. Ịfụta? Ịghọtago? Ka ị ghara iche gị na ọwụ na ewepụgara aha Jizọs. Ana m achọ ịgwa gị na ihe anwa isi ị na-afụ n'ọnya bụ ihe ọma na-eme n'okpukpere gị. Yes, na-emekwa anyị na okpukpere ndị ọzọ. Ekele dị Chukwu okike, onye na-aza mkpa dum ekpere ma ọ bụrụ na ị bịakwutie ihe ọ n'aha ya. Ana m achọ ịgwa gị na ebe Jizọs anyị na-egwere Baịbụl kwuru na o nwere nna nke sitere ya. So ọdịnala Igbo na-ayọ n'aha nna nke ahụ nke sitere ya. So he came for the well-being of his own people. He's a rabbi, I agree. He's a teacher, I agree. Mana ọ bụ Chukwu, mụ asịrị no. Ọdịnala Igbo sị na ọ bụrụ Chukwu, na ọ bụ onye Mesaya, rabbi, bịara maka ọdịmma ụmụnne ya, ọ bịara maka children of Africa. Ada onye abatara na ọ bịara ọgbara ụkwụ n'Africa as a grown-up. Instead, agwa bịara Africa n'Egypt. Ọ nọ n'Egypt too jee akwụkwọ, nachighazi ebe nna ya na synagogue, bụrụ onye nkụzi, bụrụ onye rabbi maka amamihe o nwetara n'Africa. Ihe m na-achọ ịkọwara gị bụ Igbo spirituality does not support you ime mpụ na ọtọ. Ị ga-akwụba aka gị ọtọ maka na Igbo spirituality believe na kama, believe na ọfọ na ogu. Igbo spirituality believe na ọfọ na ogu and kama na mkpụrụ onye kụrụ kpọọ ya aghọrọ. Igbo spirituality ekwenyere na ị ga na-eme mpụ na-eme ọtọ. Ị na-egbu mmadụ iburu onye ọdịnala. Ịghọtara ya? Ị bụrụ onye na-eji agwọrọ mmadụ ọgwụ na-eje na be dibịa si agwọrọ ọgwụ ka imegide onye a megide onye a, ị bụrụ onye ọdịnala. Forget it, you are just deceiving yourself. Yes. So ọ ihe ka ịghọta ị chọrọ ịkọwa n'ụbọchị taa. So what am I saying? Ihe m na-achọ ịkọwara gị bụ na ọdịnala Igbo dị nsọ. Ọdịnala Igbo bụ ụzọ eziokwu. Ọdịnala Igbo ka unu ghara ịda aghọtazi ọdịnala Igbo. Ọdịnala Igbo bụ encourages you ka ị chụọ àjà, chụpụrụ mmụọ àjà, na-achụ àjà, na-emesara aka,
na-elota ya na-achụpụ aja ọ bụrụ so na mmadụ na-achụpụkwuru ihe niile Chukwu kere eke aja. Onye abatara ndị nna anyị ha ebupụtara nri ọ ga-ewere obere nri tụpụ n'ala, ọ na-atụpụrụ ụmụ ihe niile Chukwu kere eke aja. Ịkpọrọ ya ngwere, ịkpọrọ ya ọkụkọ, ịkpọrọ ya bed, nke ọ bụla ịkpọrọ ya, ha niile bụ ihe Chukwu kere eke. Ọdịnala Igbo encourages you ịgbasapụ aka. Ime enyi nwaanyị wee like ọdịnala Igbo. Ọdịnala Igbo na-eme encourage mmadụ ịgbasapụ aka, ịgbasapụ aka tụ ihe niile Chukwu kere eke. So ọdịnala Igbo dị nsọ. Onwe onye na-eme ọdịnala ịma ọ na-eme mpụ na ọtọnọ, ọ na-emeri onwe ihe ọ na-eme does not concern ọdịnala, maka na ọ bụrụ ema speak n'ọdịnala, ọ bụrụ medical doctor ga-eme mpụ na ọtọnọ idebe onye ndị ụka ọbịa, ọ merie n'onwe ya. Etu a ka ọ dị. So a dibia is not a speaker or is not representing Igbo spirituality. Igbo spirituality is a movement. Okpere n'ọrụ onwe, okpere wụ ọfọ na okpere kweta na o metara buru. Onye nchọ ka nkọwala gị ihe ọdịnala Igbo sọpọtụrụ bụ chụpa aja, ịkwafukwara ọbara. Aka tee yu na onye ọbụla ga-esighị na o nwere ebe a mere mmọnwụ nwa ma ebe e mere nwa arụsị nwa dị egbuo mmadụ, ihe onye agha mere ebe ahụ ọsọ ya bụ chi prisi mere ebe ahụ alụ. Mgbe o ji na bụrụ mgbe ọ wụrụ o ji bichaa ndụ ya wee naba, ọ ya ata ahụfụ ya, ụmụ ya famili ya ata ahụfụ ya. And emechaa ya before the another chief priest abanye di ya, a ga-eje gba afa, agbacha afa abịa kpụọ alụ. Ị nwere ike nwere idea mana anyị nwa nọghị toghị itim ya, ide kpụọ alụ na data okwu arụsị anwa maka mmekọta the former chief priest mere di ya. Then to wepụ cleanse that place ka mmụọ nọ ebe a wee nwee ike nọrọ ọrụ. So ọ bụrụ na o nwere former priest ịmabụ na ọ bụ na ofu ebe na-eme mpụ na-eme ọtọ na ọ na-edi na ụmụ nwaanyị, mpụ ka ọ na-eme n'onwe ya, ọ bụrụ mmụọ sendịrị ya. Ịghọtara ya? So ụnụ gara ijizi ike nyụọ ahụ ejekewa isi ọkpọ. So ụnụ ejizi na mpụ na ọtọ na ụfọdụ ndị mmadụ hidere under the umbrella of ọdịnala melụ wee condemn what the whole ọdịnala. Ọdịnala bụ a spirituality n'ọrụ onwe ya, nwere high moral value. Gwala gị na nwoke ama ejekwu nwoke ibie, nwaanyị anyị ejekwu nwaanyị ibie. Nwanne blood relative cannot get married. In other words, anyị could die. Ọdịnala Igbo na-maintain natural laws and harmony. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, send elu message na WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Anyị na-aya ayịyọ anyị kpee ebere n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu. Otu ụbọchị anyị ga-ewetara ụnụ awa ọdịnala administration. Awa ọdịnala administration bụ oge anyị ji agbasa ozi ike dị n'okwu ọnụ, maka na I can tell you there is a power in spoken words. So mgbe anyị na-eji okwu ọnụ wee na-atọ ndị mmadụ na-agbụ, ndị ọnọdụ ha bụ n'ihe ha niile bụ ka ekwupie okwu na ndụ ha. O nwere ndị ọnọdụ ha bụ nọọsụ ikwupie okwu n'isi ndị ha enwere onwe ha. Nwekwazi ndị ọnọdụ ha bụ na a ga-achụpụrịrị mmụọ aja ihe ji wee ha ya. Ịghọtara ya? Ka mmakwara ga bifọ mechie. Jizọs ka m nwere ihe ịma wee maa atụ. O nwere ebe Jizọs ndị ụka ọbịa fụrụ ụfọdụ ndị mmadụ nwere mkpa. Onye a anya fụ na mkpa ya bụ ihe nidiri ekwubi okwu n'isi ya. Okwubi okwu n'isi ya si ya nwa na udo ihe ọma mere gị, onye ewere onwe ya. Ọ bụ eziokwu. Mana ọ nwere onye nke ọjọọ mụrụ wee sị ya ngwa were ọsọ mmiri wee metụ n'aja wee megịrị wee tee n'anya si aja sachapụ anya ya. Ihe o gosiri gụ na onye na-etu awa ọrụ ka ọ lụrụ ya. Ichere ka okwu na Baịbụl gwa gị na-eweta n'nzuwote edo, mana ana m achọ ịgwa gị na keesi onye nke a abụrụ keesi mgba na n'udo ya dịrị gị mma. Ịghọtara ya? Ya niile na a ga-alụrịrị ọrụ. So o nwere ndị keesi ha bụ ikwubi okwu ga-enwere onwe ha, nwee ndị keesi ha bụ na a ga-alụrịrị ọrụ. Ọ ihe abụ ihe ọdịnala gbudoro ya. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu n'isi ndị niile na-esonyere anyị all over the globe, ndị nọ n'oru na ndị nọ n'Igbo. A sị m na distance ama webara ya, ezughị oke ama webara ya. N'ụbọchị taa, ihe ọbụla bụ ọchịchị obi ha, ndị niile ekere agbụ mmụọ na agbụ mmadụ ka ha nwere onwe ha, ndị niile agbara ụchụ mmụọ na ụchụ mmadụ ka ha nwere onwe ha. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, ya gazie ka ọfụ ka ọ dịkwa echi niile. Metụkwa aka na share button gwa ndị mmadụ gbasara Eziokwu TV. Ya gazie. Daalụ.